highlifeng.com. Oh, dideli gudeli. Igbo mụlụmụ n'ọzọ nwa mgbagwa abịa n'ọzọ. Akwa nsa nwoke obiọma. Nekena n'ọzọ dịba ndị mmanwụ na-agwụ arọ. Wakwa maka egwu nye ka ya ije bịa. Maka na nwoke sịrị na onye nwe egwugwu. Maka na nwanyị kwuru na onye nwe egwugwu. Iju ọba ajụjụ basi na nna batili egwu. Bamalibe bakwuru basi na nna batili egwu. Nwoke si na onye nwe egwu, nwanyị si na onye nwe egwu. Imilikiti a na-azọzi ezi egwugwu. Ọzọ nwa mgbagwa abụọ akụkọ ka nji wee bịa. Akụkọ nji bịa wakwa ka ịkọwa anya bụ egwu. Maka na ọ na-abụ nnabago ụlọ nhazi njete n'iji aka na nlọ. Ụdị na-abọ bụ ime ndeli etora wakwa maka mụ na-agbalụ obeke n'egwu mụ. Maka gịnị ndụ mmiri ndụ azụ nya ka nji wee bịa onye ka nji wee lụta. Ọzọ nwa mgbakwa abụọ ka ọlụ ụwa ebe egwugwu. Egwugwu ka anyị na-ekwu. Egwugwu dịka olue. Egwu Egwugwu dịka olue. egwu na-etila enu. Egwugwu dịka olue. Sọsọ ofu onye nwe egwu. Ya bụ egwu anyị na-etila enu. Egwugwu dịka olue. Egwu Egwugwu dịka olue. n'elu na egwu adịgo mmanwụ na-akwa akwa. Egwugwu dịka olue. Sọsọ ofu onye nwe egwu. Wakwa na ekwensu nwe egwu. Ekwensu nwe egwu. Na mụ na na-agbaghalị ibe nwe agbagha. Ekwensu nwe egwu. Maka na ọgwa ndị Chukwu kele egwu nyeli ọbụla aka ya. Ekwensu nwe egwu. Ijeke ijele ejeli. Sọsọ ekwensu nwe egwu. Wakwa na Lucifer nwe egwu. Ekwensu nwe egwu. Ndị ụka gwaba na ndị nwe eziokwu n'ụlọ. Ekwensu nwe egwu. Nne m bụ dịka ma na-analụ onye nwana. Ekwensu nwe egwu. Sọsọ oge ka anyị ketele na ya bụ egwu. Sọsọ ekwensu nwe egwu. Ọra na-ege m ntị ka nkọwa ọlụ na ibe bụ egwu. Ọzọgede na onye bụ egwu. Isi m huwe nsị gị na Chukwu bụ egwu. Katama ya ka n'ọlụ aka n'ụlọ. Dịka na ọ bụ Chukwu kele njele Gabriel ọdị. Gabriel uwekwu ozi ka ọ na-ezi. Dịka eziokwu wakwani Chukwu kele njele Michael. Ejele Michael ọgwụ ka eji wee mali ya. Ejele Rufak na-eje agba ozi ka ọ na-eje. Chukwu ekesi ebe niile. Chukwu n'ọlụ nkete. Chukwu kele ụwa eziokwu ọ bụla onye na-enye ya obi aṅụrị. Chukwu chekete. Ekike kele ụwa wee kwuwe ka oke na-egwu n'ụlọ. Ebe nwa akọrọ ụlọ ebe nwa ka Chukwu chike egwu. Webụ na ndị pasiti unu na-agụ n'eziokwu ụmụnne m ndị Igbo. Imilikiti na-eje ụka tata. Ọ bụ na ba na-agụ unu onye a na-akpọ Morning Bright Star. Onye nwe a na-ekwu ukwu unu kpọrọ Lucifer. Lucifer na-ekwu ibe nwa n'ọnụ Igbo anyị na-asụ tata. Onye ka ndị Igbo kpọrọ ekwensu n'ụlọ. Nya bụ ekwensu onye nwe egwu a na-eti. Osita nwosa debe na ọ bụla ya nwe egwu. Ozemene nwensu gbe nwa na-ekwu na ọ bụla ya nwe egwugwu. Oliver Dịkokwa ndị nwa na-ekwu enwere egwu. Ndị niile unu malitele egwu na onwere onye nwe egwugwu. Iberike nne nke nwa Chinyelu Udoma na-eti. Ma nwa m gozie Okeke. Nke nwa ọ na-eti gozie Okeke nwere egwugwu. Ndị nwe na-eti egwu n'obodo oyibo dịka ndị a na-akpọ
50 cent nwanne nwamarụ keli wee tielu na-etu paaki wee nwere onye nwe egwugwu egwu anyị na-eti tata wakwa n'ekwensu nwe egwu ka anyị na-ekwu egwu dịka olue egwu dịka olue egwu na-etilenu egwu dịka olue sọsọ ofu onye nwe egwu ya bụ egwu anyị na-etilenu egwu dịka olue egwu dịka olue ndị na-egwu adịgo mmanwụ na-akwa akwa egwu dịka olue sọsọ ofu onye nwe egwu wakwa na ekwensu nwe egwu ekwensu nwe egwu na mụna na-agbaghalị ibe nwe agbagha ekwensu nwe egwu maka na ọkwa ndị Chukwu kelegwu nyeli ọbụla aka ya ekwensu nwe egwu ijeke ijele sọsọ ekwensu nwe egwu wakwa na Lucifer nwe egwu ekwensu nwe egwu ndị ụka gwara na ndị nwe eziokwu n'ụlọ ekwensu nwe egwu nne m gbọdịka ma na-analụ ụnyanwa na ekwensu nwe egwu sọsọ ka anyị ketele na ya bụ egwu sọsọ ekwensu nwe egwu ọzọ nwa mgbagwo abụọ ka nkọlụ wee bekwensu ji nwere egwu nke izizi kwụsị na abọba ebe anyị hụrụ n'anya Chukwu kele ụwa kachela ekwensu were egwu wenye ya ekwensu bụ egwu ebe ọ bụ na o mere ebe egwugwu agwara m unu na mbụ anyị mee promotulu ekwensu kama na eziokwu anyị na-ekwu ka ibe esi wee dị Chukwu kele mmadụ kachela ekwensu wee mee nye egwugwu ekwensu ọlụ ya ọ na-alụ bụzi etimegwu onye na-etili Chukwu egwu Chukwu ji eje ije ngala ekwensu bido egwu Chukwu okike na-agbalị egwu n'ụlọ ekata ma na eziokwu ndị egwu na-eme mgbakọ ndị egwu na-eme tata na o bidoro n'akaba wegwa n'aka ekwensu ka anya bụ mgbakọ ji wee bido n'ụlọ ụmụnne m ndị Igbo onye jele Igbo nya ka Igbo na-ekwulu gedonụ m ntị onye na-abụlụ ụzọ ụtọla atọ n'ụlọ agụ aka egwuo ntị ọzọ nwa mgbakwa abịala ụlọ egwugwu mgbe nwanna akọrọ ụlọ ekwensu na Chukwu ubi ya na Chukwu na-eme ọ na-adaba lịba ịma n'ebe ọ bụ na ọzọ nwa mgbakwa abụọ na-etinyete egwu ya nwere m fansi ọtụtụ ndị na-akụlụ ọzọ mgbakwa aka n'egwu ele nwa ka ọ dịbe Chukwu ekele ejele bụ ejelu Chukwu kele mgbe a na-egwu ọbụ na badu n'otu iwe ntị atọfula ọbụ egwu ekwensu nweta nọ n'imeba Chukwu kele mmadụ na ọ nwere tenụ n'imeba ekwensu ụlọ bezi ya na ekwensu elizugo n'oge eluwo na nyabụ ekwensu ga-achị na Northern Angel mbọsị bulu ugbo ya bụ ọmụmatụ na ọ bụla ọtata ka ndị nọtụ ji kpaba ike nọtụ etewe aka dị nwa ji wee kpaba ikpe n'eluigwe ekwensu na Chukwu nọ n'eluigwe mgbe a na-egwu iwe nwa mgbe nwanna akọlụ ụnọ n'akụkọ ọgwanị ka o si wee mee ekwensu wee lụba n'ọnya ga-achị iwe bụ dị ose ndị dibịa na-akpọ n'aba wee wewe Chukwu ekwensu na Chukwu wee bido ọgụ n'eluigwe Angel Michael wee bụrụ mma bịa ya na ndị Angel ndị ọzọ ba na ekwensu wee gbatụba awee nụkata ọgụ nụkatazie ya bụ ọgwụ egwu ụlọ nụnụ kolikoli n'ụlọ anụkata ọgụ Michael wee kwụlụ ọtọ wee bụrụ mma dị ike wee jeje n'ọbara nwa atụrụ wee bunye ite enu ya ekwensu wee lie mbọmbọ ya bụ ibe ekwensu meliri n'eluigwe wee wute Chukwu kele mmadụ wee jee wee kee ndị a na-akpọ Cherubi na Serafim ndị nwa na-ekwu ụgwọta dị n'elu wee kee ihe ndị nwa kpọrọ 24 elders wee kee 4 living creature bancha nọ n'eluigwe wee gwa ndị mozi bọlabọ unu ga na-agụ egwu unu ga na-atụ ọgba ọcha ya na nke oledo na-agụ egwu wee gwa mmiri si mmiri bagwu egwu ugwe
ọ gwara abịbịa dị n'ọbịa vanchakụba aka n'ụlọ ọ gwara ụmụ nnụnụ bi n'igwe si vanchagụbali ya egwu chukwukeli mmadụ wee nezi anya were egwu wee nye mmadụ iwe o ji menye bibe ka ọ nala ekwensu nwe ikike ọ nala ekwensu bụ ikike eji eti egwu n'ụlọ ya bụ na achọba ọkwa na ekwensu nwe egwu fansi n'ọnụ inwere n'egwu ekwensu dịka onwewo onye ka nji wee kwuo ejelenu ejela nabi igbo ogwu ekwensu nwe egwu na mana amala ebe ama ọzọ nwa mgbagwo abụọ mmanwụ na-agụ arụ agụ unu wakwa na ekwensu nwe egwu na mụna na-agbaghalị ibe ma agbagha maka na ọkwado chukwu kelegwu nyeli ọbụla aka ya ijeli wakwado Lucifer nwe egwu ndị ụka gwara na ndị ụmụ eziokwu n'ụlọ nne m gbodika ma a na-anala ụnyaahụ na sọsọ ka anyị ketara na ya bụ ide mmanwụ na-agụ arọ anyị eziokwe n'Igbo ozi selum gidigidi jeli wakome ka m were egwu wee jee kene ụmụnna m ndị be m na-amasị ọzọ ndị be m na-amasị ya na ndị be m na-atọ ụtọ akala aka bụ ibe a na-eme n'ụlọ ka m were egwu wee jee kene chifu native dọkịta Chukwudozie Nwangwu agwa ọgwụgwụ etiwegokwa aka agwa onye ọkpala tụle nwa dibịa alụsị agwa nne m na nne nya na-emesi na ọ ga-adị mma omenala ga-adị ụka na aba ga-adịkwu ebe ọ bụba na abụ ọdịlụ biko na nwere onye mere ibi ya njọ akwa ọkụkọ akwa onye ọba na ide mmiri agwabaga n'ụlọ egwu ma achọrọghị bịa nnekwute mmadụ wekwa nne gị nwere igbo bụ onwe ego nnekwute onye ọbala tụle bịa ndị na-egwugwu kpọtụrụ gị agwa ị na-agwa ara agba aka ị na-agwa oke wele ya eji eme nnekwu ọbala ọra agwa ọkụkọ igbo bụ mmụọ na-atụ egwu na mmadụ abatisi egbenwụlọ ọkụ na kene na onye ọba niile iyi ojii biko na kene na-agwa ka unu chebe ya okwu mmụọ egbu na-agwa agwa na kene na okwu mmadụ egbu na-agwa ezigbote onye ọbala tụle o nwere ibe mma agwaghị tata okwu nwanne agwaghị bụ ụgwa na okwu egwuchara egwu nwoyi ya tose n'iyi akotule na mụji ọgbọ wọbụ na emesịa ị ga-abụ dibịa izizi ga-agba private jet na Igbo yiyini okwu nwa bụ okwu ekwuru wee nwa alụsị maka na ndị nwe mechara ibe bụ gwali n'ọgọ wee na ndị enyere ose na-abụ ọsị n'ọba na-abụzi inyelekwuda ndị nwe enyere asị na ha na-abụ inyele ngwongwom wee jụọ egbebulu ugo wee n'enu oluo n'ụmụ igwe ọbụna ugo ka na-eme ngala akwa ọkụkọ iti wee gaa ke ya ji m egwu nwasị ka nkene chibi hai chifu keneti kenechukwu mokwue nwoke mmanwụ n'ọdụ na-akpọ gị onye ọkụ ụzọ ọba bịa n'ọdụ na-akpọ gị nwanna ya eze bi ya n'ọdụ kpọtụlụ gị nwanna ya eze bi ya wekwana gị ka ọdụ na-akpọ nwanna ya eze bi ya gana na onye na ya eze n'ọnwaliwe ọ na-eme nwanna ya eze na ọkụ ụzọ ọba gị bi ya onye bụ chief executive officer Kedilik Nigeria Limited ọ na-eme ihe ndọsịrị na kemikal okemali onye nala n'otu wee jee bili
n'otu na Kaduna wegwa n'ebe nwa ka ọ na-achụ ego ya nwanna ya eze bịa n'ọzọ na-akpọ gị biko gbataga n'ọzọ n'egwu nwa yi na-etilenu nwa m Kenechukwu ka enwere ibe ga-emela ọzọ maka na ibe nji wee gwube na ndịrị na-etile egwu nwadokaba nwụrụ sigo agụ egwuola ọzọ n'ụlọ ọzọ nwa mgbagwo wee kowe egwugwu n'ụlọ nwa m Kenechukwu nwa na ya eze na n'ọba na bi ya nwa m onye ọ bụ onye ọkụ ụzọ obi ya n'ọdụ na-akpọ gị gwagwani ndekwude ka mmanwụ ji wee du oputa ya egwu na-etile n'onye ka m ji wee chọrọ ụbịa ya ji m ego nwa wee na-ekene ji dọfọ nwa m ji dọfọ igwe obi agba ego nkịtị bi ya n'ọdụ na-akpọ gị omife na mgbe na-enye ji dọfọ n'ọfọ magwa na onye ji ya nwoke mmanwụ gị bịa n'ọdụ na-akpọ gị ndekwude ka mmanwụ ji dị ebube bigo nwa m bịa ndụ n'egwu m wegwa na ụmụ onye na ojiri ife ka isi bịa nwoke mmanwụ bịa gana na onye Enugu steeti ya ụlọ India ka ị nala ibili onye bụ chief executive officer agba ego nkịtị clothing Nigeria Limited Wanawa International agba ego nkịtị bi ya onye bụbu CEO agba ego nkịtị Farms Nigeria Limited ezigbo mmadụ ebi ya n'ọdụ na-akpọ gị eji mego nwa wee na-ekene Chukwu emelie Okeke onye ọkpụ na ọga Chukwu emelie n'ọdụ na-akpọ gị nwa m Chukwu emelie alụsi ego ndị Igbo niile gị ka ọdụ na-akpọ gị ka n'ọgwanị nne nwaanyị oge ite ewela oge ite nnekwu ego n'ọgwanị nya bụ ibe na-edugu n'ụlọ alụsi ego ndị Igbo niile eji m egwu nwa wee na-ekene onye ọbala tụle dibịa Uchenna aṅa ntị onye ụka mụọ bosi na ọdụ na-akpọ gị ekene n'anya gwagwa na Ogbuefi n'ude Ogbuefi na Ogbuefi ihe nna Ogbuefi na Ogbuefi onye ọbala tụle agbụsi obosi na dibịa ekene na ụmụogolioko na ndị nọ ya iji aka m metale n'onwe m agbụsi igwe na obosi ọbala tụle nwa dibịa alụsị bịa gana bịa weli nke gị ọzọ nwa mgbakọ akwansa nwoke obiọma kedu ka m mezi wee jesi obosi wee chezuo na ọgam High Chief Idi Akụ na-etigbu ilo eze na n'obosi nwabasị dị anya obi enu Chijioke nwa obi enu agwana kịta ịkpa n'obosi eze na-agaliwe egwu n'ụlọ Idi Bịakana Chijioke nwa obi enu onye ka anyị na-ekwu ọgwa na ite eji esi nkakwu n'ụlọ ite eji esi nkakwu na ide mmiri North and South eze na n'obosi Bịakana bịa tụrụ ugbohu onye bụ ụzọ la nwanyị na mbido izizi a na-ekwu ọzọ nwa mgbakwa bụ onye tụrụ ọgbụgba akwụna eze na a na-ekwu nya melegwu ụmụ ji wee rie nne tata eze na bịa onye dike mụla na-atụrụ ụjọ nwabasị dị anya obi enu eze na bụ nnekwu mmanwụ na-ekene na ụmụogolioko a na-ekwu iwe nwa onye bụ Chief Executive Officer CJ Auto Merchandise Nigeria Limited eze n'obosi ọzọ nwa mgbakwa ekene gị nkene dosi n'ọmụmụ na ekene bụ kamela ya n'egwugwu ebe ọ bụ na ya amawolu na ekwensu nwe egwu n'ụlọ onye na-eshi nga eshizi na n'ọgwa na ekwensu nwe egwugwu ọzọ nwa mgbakwa bụ aya kọlụ ụwa onye nwe egwu m wagwa na ekwensu nwe egwu
ekwensu nwe egwu na mụ na na-agbaghalị ibe nwa agbagha ekwensu nwe egwu maka na ọgwanụ Chukwu kelegwu nyeli ọbụla aka ya ekwensu nwe egwu ijeke jeli sọsọ ekwensu nwe egwu ọgwanụ Lucifer nwe egwu ekwensu nwe egwu ndị ụka gwabana ndị nwe eziokwu n'ụlọ ekwensu nwe egwu nne m gbọdịka ma nna highlifeng.com. ekwensu nwe egwu sọsọ ka anyị ketele na ya bụ egwu ekwensu